ọlụ dịrị ụmụ nwanyị n'ịhazi ezinụlọ nakwa obodo ka ọ kawanye mma abụrụgo ihe wepụtakwara ọzọ ka ọ pụta ife. Onye nta akụkọ anyị Kenechukwu Chukwudi wetara akụkọ na nke a bụ nke pụtara ife n'oge mmemme Awka Development Union Nigeria ADU anaka ụmụ nwanyị nke a kpọrọ Olinandụ. Ka anyị wetara gị akụkọ a n'ujie. Mmemme Olinandụ bụ nke eguzobere iji wee na-ekene ụmụ nwanyị Awka ndị gbagoro mbọ ma nwekwe ezigbo nzọmụkwụ na ezinụlọ ha na obodo ha. Mmemme ahụ bụ nke ebidoro ebe emere Retired Justice Celine Nweke onye chifugoro otu ahụ mgbe eguzobere ya dịka Grand Patron nke otu ahụ. N'okwu ya, onye bụ President General nke otu ADUN na-achịkọba ụmụ nwanyị bụ Odoziakụ Oge Ekweọzọ mere ka amata na mmemme ahụ bụ nke a na-eme mgboro ịbụọ ya nke eguzobere ịdị na-enete ndị kagoro nka ọkacha ndị nne dịka ha si wee gbaa mbọ mgbe ha dị n'agbọghọ. Onye bụ onye isi oche na oge mmemme ahụ Dọkịnta Emmanuel Nwogbo, onye nwanne ya nwoke bụ Maazị Samuel Nwogbo nọchitere anya ya, kwuru na ụmụ nwanyị bụ ndị bara oke uru na ihe gbasara ezinụlọ na agamniru obodo. Onye emere Grand Patron nke otu ahụ bụ Retired Justice Nweke kelere Chukwu dịka o si nyere ya aka ichi otu ahụ mgbe eguzobere ya ọhụụ n'agbanyeghị nsogbu niile dị oge ahụ, ma kenekwe ndị na-achị otu ahụ n'oge ugbu a dịka ha si wee dị uchu ịhụ na otu ahụ na-agakwa n'iru dịka esi guzobe ya. Mmemme Olinandụ nke ahọ ndị gụnyere Odoziakụ Wilfred Anekwe yana Odoziakụ Esther Ekwunife kenere Chukwu ma kwupụtakwa obi aṅụrị ha dịka esi nye ha nkwado ahụ ma nyekwe ndụmọdụ nyegere ụmụ nwaanyị nọ n'agbọghọ ha inwe obi umeala, inwe nghọta yana ịdị uchu n'ọrụ na ezinụlọ ha. Mmemme ahụ bụ nke bịara n'uju oge emere Retired Justice Nweke Grand Patron otu ahụ, igba egwu na egwu dị iche iche agụrụ na oge mmemme ahụ. Site n'Awka, aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.